Friend, I don't want to lose this contract o. Ọ ga-anapụrụ m ọlụ a. Ọkwa by digging, by size, by pumping. Ọkwa scrap bụ ihe a. Which one is scrap? This block, is this scrap? Ewe n'iwe. No, don't, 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 don't touch me. Ewe n'iwe na ị na-ewe iwe. Achọkwara m nọọ nọọ mgbuka ihe mgbuka ga ị na-ezu. Che, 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 che. Mr. Man, are you sure that you are all right? Huh? Are you sure you are capable to do this job? You are you all like ị dị mma na eke, ị dị ka onye a na-achụ n'ụgwọ akwụkwọ ebe nke Eh? Dọkịta a na-eme injinia, ego ndị ka ị na-achọ ka ịkpa anụ na Ego ndị ka ị na-achọ wee bụ mụ abụta ume otu ka iji ahụ aka afịa. Mr. Man, leave my side. No, I leave your side. God Leave my have side. mercy Na, na, upon na, na, us. Na, na. Hey, are you sure that you are the Mr. Igbo Eze? Mba, I'm Mr. Igbo. You are Ka m gwa gị okwu, onye wee ebe a weta mụ na gị na-aba ị aka ị na-eji aba prison, ị ga-apụ ọkwa. Mr. Man, Mr. Man, you are very crazy. Na-eke dị ka nwanga idiot. Che, is it me, engineer, Dr. Umotu, this boy?